Ndị Igbo be anyị onwe onye nchọ ka anyị gee ntị. A journalist, onye America, Robert New White. Unu ga-anụ ife ọkọ maka ndị Igbo. Ndị Igbo, amena m ife m ụfọdụ ji asị na wa bụ na ndị Igbo. Ụfọdụ amaghị na onye wa bụ asị onye Igbo. N'ife okwu maka afịa anyị. Ife okwu maka ka ndị Igbo si eje agba boy. The settlement. Kụfọdụ si agba ọsọ afịa n'ime afịa. All those things. Anyị amaghị na ezigbo ife edo. Anyị amaghị na ndị ọcha na-ekiri anyị. Anyị amaghị na anya na-ekiri anyị shinne. Ka ngwa anyị unu maghị na affiliate marketing wee kwu tata. Affiliate marketing. Unu maghị na otega ndị Igbo bido. Ọ bụ na tata ka o bido. Otega ndị Igbo ji. Ọ bụ na anyị jee bọchama ya bụ okwu. Anyị achọpụ ha na ndị ọcha mụ ha n'aka ndị Igbo. Apụ unu maghị n'obodo ndị Abakpa nọ. Na nwata chọọ ịmụ a particular afịa, ị ga-akwụ ụgwọ. Ka ngwa anyị tata, we are special ya dịka mma. Ndị Igbo enwekọ ezigbo obi. Na be, na ndị Abakpa, ị ga-akwụ ụgwọ. You will pay to your oga. Ịmụ ọlụ ị ga-ego mmanya. Dịka ka ndị mmadụ si eje amụ ka wa si akwa akwa, ka wa si eme isi. Ka ndị mmadụ na ndị Abakpa si akwụ ụgwọ na-eje amụ ka wa si azụ afịa, a particular afịa. Ọ dị n'aka ndị be anyị na ọ bụ na iso onye efu na-azụ afịa na-agbagharị afọ ncha. After 5 years, after 10 years, after 11 years, 7 years, 6 years, depending on ife you na onye efu ukwu asetolo. It's not that way with ndị Abakpa. You must pay to get that knowledge. Ndị Igbo, we are special. Na-emekwa ngala o. Na-eme shakara as onye Igbo. Azọkwa n'ike sasili m ozie. Ka ige ntị ife onye ọcha anyị n'ikwu. Daalụ unu. And say with almost certainty that the Igbo apprenticeship system that governs the Alaba International Market is the largest business incubator platform in the world. The interesting thing is that this mutual aid economy still exists, and we can find examples of it in the strangest places. So this is Alaba International Market, and it's the largest electronic market in West Africa, and it's 10,000 merchants. They do about $4 billion of turnover every year. And they say they are ardent apostles of Adam Smith. Competition is great. We're all in it. Individual government doesn't help us. But the interesting reality is that when I asked further, that's not what grew the market at all. There's a behind-the-scenes principle that enables this market to grow. This market is governed by a sharing principle. Every merchant, when you ask them, how did you get started in global trade? They say, well, when my master settled me. And when I finally got it into my head, well, ask, what is this settling? It turns out that when you've done your apprenticeship with someone you work for, they are required to set you up in business. That means paying your rent for 2 or 3 years and giving you a cash infusion so you can go out in the world and start trading. That's locally generated venture capital. Abonidi afu ife onyonyom na Facebook. Otega nkume biko don kesi didi ka anoda. Nkasi yu biko. Maka ifili na Facebook wepu recommendation. Few ya afua. Unwe 60,000 plus followers. Mana Facebook bia limit ndi na afuani. Maninyeli maka ke ozie. More people will see it. Then isokwa anyị na YouTube. Ife ọbụna ntinye nọ na Facebook na-etinye na YouTube. In fact, YouTube ya ka nka na-etinye. Ọ bụ na ị nọ na YouTube, ị ga-aka na-enwe ihe information. Subscribe wa. Oge ọbụna nọ ntị ife onyonyo, ị ga-abụ onye izizi ga-afụ anyị. And azọkwa n'ihe engage ni. Daalụ Chineke, ka Chukwu gọzie onye ọbụla.